ọma na-ege m ntị, ụtụtụ ọma nụ, unu abụọla chi. Aha m bụ Nwaada Ugochi Nwosu. N'ụbọchị taa nke a bụ abalị 25 nke ọnwa Septemba n'afọ 2023. Ana m ewetara unu isi akụkọ nke si na akụkọ dị iche iche dịka Punch, Guardian, Sun na Vanguard newspaper. Ka anyị bụ ụzọ leba anya na Punch newspaper ka anyị mara isi akụkọ nke dị na ya. Nke mbụ na-ekwusio maka ụgwọ ijeri dọla 10 ụlọọrụ CBN ji ụlọakụ dị iche iche ka a na-ekwusi na isi ụlọakụ a bụ CBN akwụbeghị ndị ụlọakụ ahụ ụgwọ, nke meziri ka ịgbanwe otu dọla na-achụzi 1,000 naira. Nke abụọ na-ekwusi na otu onye ọkwọ ụgbọala danfo nke steeti Lagos ka a na-ekwusio na ọ sụrụ otu onye ọrụ LASTMA mma. Ka ọ sụchara ya mma, ọ gaa n'iru yipụ akwa ya gbara ọtọ. LASTMA pụtara Lagos State Traffic Management n'olu bekee. Ka anyị leba anya na Guardian newspaper. Isiokwu nke mbụ anyị ji n'akwụkwọ Guardian na-ekwusi ndị ụlọọrụ nnọrọ onwe dị iche iche nakwa ndị niile na-ahụ maka ikike dịịrị mmadụ ka a na-ekwusi na ha ekwetaghị dịka otu jikọrọ ndị ọrụ n'ala anyị na-atụle ka ha malite abụba ọrụ echi, ya bụ strike. Nke abụọ na-ekwusi na mba South Africa ka a na-ekwu na ụmụafọ ala anyị ndị nọ ebe ahụ ndị edebeghị aha ha n'ụzọ kwesịrị ekwesị dị 500,000, ebe ndị niile maara ihe ekwe na-akụ n'ebe ahụ dị 8,900, gụnyekwaziere ụmụ akwụkwọ. Ya bụ ihe a na-akọwa bụ na ndị ụmụafọ ala anyị ndị nọ South Africa ndị debere aha ha ofuma ndị edebeghị aha ha ofuma ka a na-ekwusi na ha dị 500,000 people, ebe ndị maara ihe ekwe na-akụ dị 8,900. Ka anyị leba anya na Sun newspaper. Isiokwu nke mbụ anyị ji n'akwụkwọ Sun na-ekwusi ACF apụtago na-ekwusi na o kwesịrị ka a hazigharịa ihe gbasara nchekwa ala anyị maka ntọrị a na-atọrịgasị ụmụ akwụkwọ. ACF pụtara Arewa Consultative Forum. Isiokwu nke abụọ anyị ji n'akwụkwọ Sun newspaper na-ekwusi Bello apụtago kwuosio na ya bụ nhọpụta ọchịchị a ga-eme na steeti Kogi na ọgbaghara agaghị adị na ya. Ka anyị leba anya na Vanguard newspaper. Vanguard na-ekwusio Serap agwala onye isi ala anyị abụ Tinubu ka o mee nyocha miri emi gbasara ego mmanụ dị ijeri dọla 15 nakwazi ijeri naira 200 bụ ndị nke a na-ebo ebubo na ọ na-efu efu. Serap pụtara Socio-Economic Rights and Accountability Project n'olu bekee. Ọ gwụla ka ọha m n'ọnụ. Daalụnụ, unu echefukwala isonye m n'uru akwụkwọ nke bụ Facebook Nwaada Ugochi Nwosu nakwa na YouTube Nwaada Ugochi Nwosu. Daalụnụ n'ige ntị. Chukwu gọzie.